That's yeah. Biko. Some that kind of food chọrọ ya. Oro guy to chọrọ ya. So we go me wo kwado Igbo battle them na life one time unu. Why are you angry As in this there one time afternoon? unu guess why you. No. You've been sounding so angry since afternoon. I don't like it. Don't Please, ever srage na anger mo. put on a smiling face now. You're not going to. Granga abona rubbish. Now one time unu. They really betray us. Bishop, good afternoon. Una bo nwanne. Eh, Unu gara interview. eh, Unu chọga di. Ya achọ m ọchị. Akwụkọtara unu ọnụ ka ọwụ unu dị iche iche. memere gị ma iwu ejima. Akwụkọtara unu ọnụ oweta aka dị m unu. Nọrọ separate unu na onwe unu. Ị ga na-ahụ m anyị na oke. Ọwụ na abụọ bịara interview ka ọ naanị ofu onye. Anyị abụọ. Unu dị serious na unu chọrọ ịlụ di. Mmụnụ interview adam kama egwu hia. Sweetest daalụ. Kwe mana ihe ọbụla anyị mere ebe a ga-abara ihu akwụkwọ. Ile na ọtụtụ wee kamera nara gị ile azụ. Yeah, we keep them. Bịa nwa yiri azịza. Nwa yiri osisi eji etinye n'anụ su ya. Anwakwala nwa achị ọchị hia. Tetara ahụ nnọta ahụ ke nwa ka m kwuwe nke ojii. Ele ihe wishi ọchị ga-anwakwala nwa achị maka m hia. Tiyiri ngụgụ eji ekugharị ọkụ. Chọọ m data ọchị hia. Bịa ya gị dịrị m serious. One time. Bịa kechara ka otele monkey inwe ha akwa ị na-eyi ka iyikwe na ahụ ogene inwe ha akwa ị ga-eyi yicha ahụ Chineke agbaghị ọkụ bịa nwa yiri mkpara gịnị kogege obi ara ọ taa ka ọ dị ọwụ taa ka ọ dị ka ọwụ ọjọọ sị ka ebiliga ịdị afọ ole gị nwa ị nọ gịnị 23 achọghị adị nne gị na nna gị ọ dị awe na ịchọghị adị bịa gị nwee dị afọ ole bịa nwa achaghị aka otele mọ nke dị afọ ole 23. Unu abụọ dị 23 unu chọrọ iwere amụta were onwe unu ele ihe unu ma gbasara husband. What is husband? Ese onye ga-ekpọ di ga-akpọ ya nwunye ị gụchala skuul ele ihe ị nọ na skuul ị babeghị yunivesiti ok ị kara acha admishọn ga-abịa chọwakwu amụ gị ị ga-amaburu gị adịwe n'ụlọ nne gị na nna gị gị nwe gachala yunivesiti wepụ aka n'ukwu egbegara m aka n'ukwu ị gachala yunivesiti university ele ihe gụrụ Public administration. What is public admin?
What is public admin? What is public admin? Graduate. Hey, Lanya. Akwa onegi na nage kugara school fees. Akwa mpaga na mage onde kugara school fees. Ababe nom yet. Akwa hana na abamba ekuro school fees. Maga odendo. Mpaga odendo. Bo mpaga mo maga na phone onye ma approve asim because e ka don aka parents ge. Onye ma approve asim nyu na body. Omu na interview meme because atomi ha geji asege kwushi school na ge ga cho die na alo. Ya kwụwara gị school fees. Ngwa kpọọ ya na phone. Ebe unu gwara ya bịa nga unu chọga husband. Unu chọga interview di. Kpọọ nwanne gị nwaanyị ahụ si abịa nga. So ike dị ka gị ma ihe public administration. I know. Bịa. Ị ka wụ virgin. Unu abụọ unu wụ virgin. Get one ya ka ụwa. Unu wụ virgin. Ngwa. Ele phone gị. Phone nke m ka eji na-eme live. Ngwa ya were phone nke ya kpọọ mmaga na mpaga ka mara asụ m na approval for m na interview di mem unu. Bring your phone. Unu wụ ndị ebe. I wonder Abia State. Ebe na-abịa. Obingwa. Unu wụ ndị ngwa. Oya eloye na-aga ịkpọ na ọwụ mmaga ka mpaga. Mba phone mpa m mebiri emebi so mkpọga mma m. Kpọọ mmaga ma onye ngwụ. Ọ ga-amakwa. Ọ ga-ama gade. Mmaga o jere nkwobi. Mma m na-ere nkwobi. Oke o jere nkwobi na mmanya. But ọ biko ọ kwụsịra. Kpọọ ya tinye ya speak out. Oya, gente. Kuda po virgin. Dialed is not reachable at the moment. Please try again later. Thank you. Okuna po virgin. Lekwal ke kwuo ka nke nwanyị agbega aka n'ukwu m na ga ọwa ọgbọ. Eyiri m ebiri. Amaka inwele otele inwele center nwara na aṅụ gebia mpugo ka ga na gwa ibere nta ga gbere maka ọwara ya gbaghe. Get out of this place. A man public administration. Get out of this place. I'm here to play. I could be blocking. Don't play here. Don't joke here. Come and wear heartbreak. Chineke to lele kunu. Baby, my love. Come on, girl. Daddy.
Okay, Monday, Mama. This one. Can I get this one? I'm here. We think I play here. I chop that touchy here. If you are here, give focus. If you are here, give focus. I chop that touchy here. That's what get done. I chop that turning. Last what you turn, okay, bro. Okay, can go support more. I want to tap a hit with you. Do we ever want to tap that? Okay. Otele Rossana. Give power one. Huh? Where Bray? Mba. Otele Rossana. Turn aso. Yeah. Say hey power. Yes, sir. This is from family in Garden one. I learn I call you with I wouldn't know call now. Name. Otele Rossana. Oh. I know ya. Mba. What a phone of it. So much in honor. Okay, but here will I remember now, but you have what do. Yes, sir. Huh? Yes, sir. Ah, no. Ogechukwu. Okay, Chukonya. Ogechukwu Anthony. Okay, Chuko Anthony, therefore, I did 25 years. Let get on one go to 25 years, Prana, Ikara, Hota. Give them Gata Koshimesa. Lion, listen to me. Listen to me. I'm not joking here. If they are here, get them serious. Okay, sir. What I grew up with the car, gave fruit to Anna, Akara. If you are guy, if they were watching him here, but I get in Katamoto Babu here. They got this serious, they were to them here. And they bring answer like this. Mad Hamanagi Shinana. On my Hamanagi. Huh? Sir? Ejugamsa. On my Hamanagi Shinana. Mad Hamanagi Shinobi. Mba, sir. And we Shamanagana Gadiota. You want your bell? Abụ m onye Anambra State. A bell number. Ihiala. Make a respect to yourself, can't you? Lanya, I take pastor again war. I take pastor again war. I take your prefer. I'll take catechist again war. Branga Takoshigazele, you're going to Shiboma. You're going to Shiboma, de Branga Gramoch. I don't know law church Gabriel. I make interview courtship marriage now. A gata cosies. Mba, sir. A para who takana to watch in Elia. Just all him, get Peru Duana to watch it. I talk in a mad holang on a yawn and a mad habo. A better number.
Ihe ala local government. Ebe ni ihe ala. Amudo Iseke. Kebish now no here. Lagos. Gede ke na no. I'm an entrepreneur. I own a clothing brand. Gede ke na ro ke chile ka ba entrepreneur ba kwa ga okodia. Gede ke no aje be ka ka entrepreneur na o recruiting bra. Gede ke no. I want my own clothing brand. They want my own clothing Gede brand. ke no we wo kwa e wo to nwa. Aqua, yes, Gede yes, ke ti aqua, aqua. entrepreneur. Awara ya ba. No, sir, aqua. Eregama aqua. Ora akwa. Dua. Negida nna ga ha dendo. Just a name bonye dindo na manwana. Ew, nna go nwa. Okay. Nna. Oh. Gini bro nna ya. Ọrịa. Ọrịa aga. Oh, ọrịa just. Anyị nwụrụ nọ na-arịa ọrịa before ịma anwụọ. Ọ nwụrụ n'ụzọ ka ọ nwụrụ n'ụlọ. Ọ nwụrụ n'ụlọ ọgwụ. Okay. General ka private. Private. Ọnwụ. Paga ọkara nke nwụọ. Mba, ọ dị young. Ọ dị that kind 50 years. Ọnwụ eru na family. Aga enwe anwụọ na private hospital. Eberego ugwu. Sir? Eberego ugwu. Ga na-asaga m. Eberego ugwu. Ibrahim. Yeah. Otele. Ị ma nri echi? Yeah. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Nke mahadum mba. Ababeghị m. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị ịnọ. Mana ọ ịtọ. Mma m mụrụ ejima. Mụnwa ejima na last born. Ije agụ ụra? Sir? Ije agụ ụra? Mba, sir. Ọbara ohi ọ dịghị n'ime? Mba, sir. Ije agba akwụla? Mba, sir. Ije evuru akpa gị aga n'ụlọ nwoke etina? Mba, sir. Mba. Ije eyi pant? Mba. Otele naanị eyi pant. Bala onwe gị. Sir? Sorry, sir. Listen, don't come here to laugh with me. Okay, sir. My sister Kente, don't call here. I want to be bossing in your man. Mba, sir. A drilling game bossing it or a man in Panga, singing Yatum te mango. Ele hit a pangati watch. Iwe when I get sad. Question the all the very funny. Iwe when I get people. Ele oyoja they funny to you. Don't tell me not funny. Let me tell you something. Igi Ludi. And when I think see any dreamer from a man again an eye. Okay. Away Takome is a guessing question. Get it with very funny. Because they came here, ya take a court raw. While the hours to supply comes to you. Or I bag. Mba, sir. Oh, you won't get together. Ya can put melegis. Mba, sir. Mado letra lag. Atro mmadụ ịnọ Mado ịtọ. letra lag gets etro. Mado letra tapuru. Oh, sọsọ ofu. Can't be put one and to your tralaga. Ah? Yes, sir. Ahoya. Yes, sir. Ahoya, Sir? Udwara, Ahoya, Hogan, and Sagam here. Udwara, Hoya, Hogan. Emmanuel. Otele Atara.
Therefore, again, you're loading peanut. Yes. Mkpu mara mma. Again, you're loading peanut. Get some good man, get a woman, mamma. And when I'm putting them mambo. Ooh. Yeah. Genotype of AA. blood group of O O O something. O Ewa, I can't ara ipa mere magi onwe. Ara ipa mere geji yejo. Ara ipa mere ge magi onwe eju am o something. O clock. Blood group go o clock. Brange tigrem o something. Yeah. Woo, here me ge ma blood group go. Mari kara pa nchanga ne benga ta kushige. Ite ke e na echi ne ma mo we mbesa de ke ga chem. Braga o something. O clock or blood group. Kpọọ buru n'obi n'ihe a niile eme ebe a ga-aba n'ihu akwụkwọ. Kpọọ nọmba gị. Onye ọbụla bịara tụ ya nwakwala nwa ị na ha atakasịla eze. Onye ọbụla bịara tụrụ ịbọ otele na yusabi. Ị ga-apụọrọ onye ahụ otele na yusabi. Onye ọbụla bịa fọ di ga direct ya n'ụlọ nne gị na nna gị. Abịakwala because of na nna gị adịghị ndụ onwe na-ele m anya nga akwụgo okwu ga na-atakọsị eze. This girl iwu dị ewo nkịta. M ga-akụkpọ gị otele ice onye ara. Na-ekwu ka gị na chọọchị I like comment section. Ọwara ya gbaghe. Ha anọ gị na mela kamera ụta m ahụ. Mela ihe ama ahụ ihe ebughị isi. Wela kamera azụ m ahụ ihe ebughị isi. Otele Rossana. Ọhịa ihe isi ya gị ji atakọsiri eze. Ịmụbe nwa ya dị otu ịmụ nwa na-aga dị na-aghọ slippers gị bịa nga chịrị ọchị. If we can't go to my blog group gị o'clock. Bịa nga o'clock. Kpọọ nọmba gị. 091 ọwụ m nwa na-ewe Chineke agbaghị ọkụ. Kpọọ nọmba gị ụwa ga-ewe onye ọbụla like gị ga-ewere. 091 611 43605. Ka nga atakọsigoro m ezi ike ara. Chena nwere m time go. Lanya onye ọbụla nọ nga na power tap maka Chineke onye ọbụla m pụrụ ọnụ hie ọ ga-ere. Onye ọbụla nwere ma pụọ ọnụ hie ọ ga-ere. Ndị ike ụmụ nwoke arụ ala bịara nga ewere nọmba ọhịa nnukwu ogbe ya nga ama kwụsị ha ịkpọ nọmba Chineke agbụ n'ọkụ. Common power tap na-aga power tap ndị ncha juru nga nọcha Cyprus na Europe. Common power tapping gaa life agbaghị ọtọ ọ na-agbala ya ọnụ gbaa gift while na-enweba akwụkwọ n'uche nọ n'obodo Igbo Chineke agbụ n'ọkụ. Good afternoon, sir. Good afternoon, sir. Good afternoon, sir. Kokenu make. I got Jide Klega. You need to phone and record the weapon. I can't have it put together. You need to record and now weapon can't have it put together. Till you do ocean.
Iri ncha dudu oshu na wepụ that thing. Etirum ya na recording. Achọm that touch n'ọnụ. Sorry, sir. Were phone na pọ n'ezi ka m hụ ụzọ. Ihu. Ị afọ ole? 23. Ị bịara ede chọta ebe nga dị. Eleghị ji achọ gị. Because I will the only daughter. Because I want the only data. Because I want there is mpago no dia. No, sir. They not approve of the they can back up. Because I want the only data would do it. I got through him, maybe would the only data. To team every police lady. Because I want the only data when I'm one hour only son. Good afternoon, sir. Yeah, ntao. I told my child no no. Onye yiri pipe gas line. From that touch no. From that touch. See, what I would do for now, working up for there. What I would have phone now for there. Keba ye wolu phone aga. Ano mi me shop. Get it to la kwadu gochi, omega echo. Sorry, sir. Elebishna no yenai. From Abuja. Ena Abuja ntao. On another phone una watch live fast. So nya for there. How much your phone do eba? On a echo now. It's echo yi. Na-eche na m na-egwu egwu here. No bịa ihe na-eche m na m na-egwu egwu. No chọọ igbu m. Good afternoon, sir. Nwa mbọ gị bịa ebe a. Sir? Nwa mbọ gị bịa ebe a. Na-abịa bugo mana ọ dị ka ibutu ndata ama m ihe mere. Na-eme ihe mere nụ. Na ịbịala dị ka m buturu gị. Egbere kamera gị ka bịara na-erekọdụ m ji butuo gị. Mba, abụghị m kamera m. Ma just butuo gị otu ahụ. M na-achị ọchị, onye mere ya. Ị na-achị ọchị. Ha? Yes, sir. Ị bịara interview ka ị bịara ịchịkwa ọchị. Abịa m interview. Ewe kamera na gị bido tọke n'azụ. Ewu nwoke ka ewu nwaanyị. Lekwana m ga-ara gị nọ. Okay. Ha ọwara ka ọ mkpụ rọb. Se ewu nwaanyị. Yes, sir. Tọnụ kori. Gịnị ewu onye nyiwa mamịrị ka daga like this? Sir? Elebe mamịrị ka ewu ha. Mgbe ọ mmiri na-ezo. Okay. Tọnụ. Dakodi front.
Lewanya na wall. Onye jari oshishi gova. Sir? Ijari gova. Mba. Ijari gova. Mahaga. Chidera. Chidera onya. Okike. Ah? Okike. Ede afọ ole? I'm 24 years. Nne gị na nna gị adị ndụ? Mommy m dị ndụ mana my dad adị ọzọ ndụ. Chidera donna mpaga ọmụọna. Ha donno. Gịnị gburu nna gị? Oh, kidney stone. Wow! Pago jere oke indomi. Mana ọ dị eri indomie mgbe mụ na ya nọ. Donna. Ọ dị ka mpa gị nwere ezigbo ego. Ọ bụrụ na o nwe otu a mana ọ nọ ọfụma. Donna. Ọrịa big man gburu Chidera mpa na family. Chidera, ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Gịnị mere ị gaa ụlọ akwụkwọ mahadum? Ọ maka na m bụ ada, m na-agba mbọ ka mma ma ụmụ nwanne m dị ọzọ anyị anọdụ ọfụma ya gaa skuul. Chidera, ka ihe mere iji chọghị ka m mee gị interview ọlụlụ di? Awụ m ada na mọmị m asịgo m ji mụ mee ka nje nụọ di. Mmaga nọ nga ahụ? Ikwu maka ọlụlụ ọ maka ị chọrọ helper ka iji chọrọ ịlụ di ka ọ na ị chọrọ ịlụ di maka na di na-akụ gị? Ọ maka help. Okay, maka ị nidere eme anaghị help your family ọhịa iji chọrọ ịlụ di. Ke Chidera gwa gee ntị. Amam ka m ga-esi ekwu ya. Nwoke ga-take advantage of that your help. Ụtọ isi ọ maka help. Ha take advantage of it, ha atụwa gị ime. Wa ọ kama na ịnọ Chineke shi ebe o shi gọzie gị. Ị ghọtala? Iteta ụtụtụ gị na-arịọ Olisa kpụrụ aja ala. Iwe onye ebe? Ụmụ ya Anambra, Ọka. Ebe na Anambra, Ọka. Iteta ụtụtụ asa ada ezinụlọ kpụrụ aja. Kpọkuo Chukwu gị, kpọkuo mpaga ahụ nwụrụ anwụ, sị ya gọzie gị, gọzie ụmụnne gị. Nnọọ ọ bụrụ maka help ka iji alụ di, ị nwere ike ịlụọ di ahụ, ị ga-agbapụtakwa. Ịnụ dede achọ m ka ha ra ụmụ nwoke n'ọhịa obi adịghị ha mma, ha taa gị tụwa gị. My sister, help ahụ ị gakwa ahụ ya, biko gaa gba mbọ. Ị nwere aka, ị nwere ụkwụ, ezule ihe na-awụ ihe gị. Go and hustle. Ị nwere uncles, ị nwere niece, ị nwere brothers, ndị Anambra na-enyere onwe ha aka. Biko eji Chineke ya ọgide find a means. Gba mbọ ezulu oshi. Look for one of your uncles, one of your niece, because mmadụ na-afọ ọsọ gị na ama m na reason o nyere gị nwoke unu nweta helper na family. O nwere ka gị ga-alụ onye ahụ at the end, enwere gị lụcha ya, nwoke ahụ ga-enyere unu aka. You got that? Because enwere men need me. You got that? And the whole name like nwoke all just you need ga mega ha adịghị love and more get poor na di. So Chidera biko. This interview is not for you. Ha ga-ejune boss gị na ha ga-help gị. Nobody is ready to help you. A ga-ara gị tụwa gị ime gị dị fucking useless. Bambo. Go and walk. Go and walk. Go and do what? I love you, Thank you, sir. All right. Good afternoon, sir. Ụmụ nwoke
onye mega ko ya itakobara ntị ka onye akpụka ntị mere ndị mpakwa ukwu aja like ụmụashị unu gara aga dewere this girl ugbu a chọwa means unu ji arafu ya jiwe ya dọla ndị mpakwa ukwu anọcha 40 45 50 nọ nke na unu ga-aga dewere ne ya na agwawe ya sị unu ga-ehep ya nwatakịrị asị based on ọhịa ọ chọrọ when option ya adụmapa n'unu but woe betide her if she did not go nwaanyị ọbụla n'ọhịa gere ihe m kwuru gee ntị you know the level of this guy ya you're thinking nwoke inweta nwoke ga-enyere gị aka onye ji na-alụ di ị ga-enwe disappointment ha ga-afọkụ gị up and ị ga-afọkụkwa ha up ịghọtara kpam nọ na I have no friend, I have nobody m ga-asị gị na all my friend nobody so I know how I live my life from now henceforth so enwezi onye enyi m nwere ịghọtara so m ga-ekwu because m na-ahụ ụmụ nwaanyị n'obodo oyibo m decide ka m gbabadị ya ka m nweta friend nweta no him needre wo at least onye ga-eme m understand mkpa agwa ọjọọ ya nagide that is ịhụnanya so ụmụ nwaanyị nọ ya biko n'ọba anyị gbalịa nụ ka unu na-agba mbọ nwee ihe unu na-arụ awụkwa m a good person o so ka ghara ifi na chidera m hụ ya na aga m atọkọ ewere amụ soja sacha ya aga m akụwa sacha ya aga m akụwa sacha ya silver spoon ụnụ ya n'ọtọ m ga-ebiwa sacha the thing even self mbiwa ya ma agawara ụwa m so ọ baghị uru ịbịa deceive unu so ọ kakwa m ụta m nyere ya this advice that is the truth apịrị m apị awụ m eme amụcha ekemeke nwatakịrị dị mma ya m ga-ebiwa sacha ya were amụ kụja ya ritusiri wu kụpụta ya that is it aga m aghara gị ụgha I no go lie for you I'm just telling you the truth because otu obi adịghị m mma na biko ifi Joan mgbe kamera gị okay, now I could block it there. Next time, I got my life days Jones soon will be rubbish. You equilum na, young Kuruna, Kurumoko Ojo, then I bomb bad boy, I ball bad boy. Then I bomb bad person, I ball and bad. Ekurumoko Ojo, and when you get with sugar, they were not cooking. I had none one for you. Why would they do like this? Why would they do like this? I might also cut a Saturday Otele. That is the simple truth. Go one Saturday into the room. I don't talk about it. I'm your advice after I'm wish woman. I want my gaffy time my corner. The time man, I'm non anim no. Then we get bushy. I might be what Saturday on home. I may de I'm a jahui uta I may with ishi mapagiti herself Mata yishi may go ye go. So about it deceive who know. Good afternoon. Can't make a coach. And you're not for my Gabian American, you really like a for not for my let him get American, you really. Let him make a no coyeshi medugri lotta east. Humble Beba. Yes, sir. Oh, boom. Oyen Poloki. Oh, boom. I like when I'm Gara. Never. A woman, a woman. I don't want. I like when I'm going on. Guess he lay a belaya. Never. Whatever. I'm not gonna know. Eh. Here no big. I won't nipple kawana. That can go to Ghana church. I wear him on there. I won't nipple kawana. Oh, Bishop. Last will get on, no?
Kifare akwado ka fan. The way phone again ala gela so turn okro. Okay. Okay, baby. Nigga onye nkuzi. Mba. Okay, where phone? Okay, sir. E dey for le. 29. Otele Rossana. Ese 29. e will you watch ara acha. You dey show ni nwere ara because enwe ụmụ nwoke, enwe ụmụ nwanyị na-eyi nwoke. Ha enwe amụ nwara, enwe ara. Oh, okay. Ah? Oburu Ibu is not big. Okay, the 29. Yeah. You want your band? How more Imo State? Ebe ni Imo. How more also? Ebe na also. Amaru. Ebe na Amaroku. From Umwadu family. Enya boy anya ihe ka ekwere na ya nna na ahụ ihu gị anya mere gị ga-eyi onye nwe agụf. Achọm that thought from you. Boy anya gị. Okay. No bi one were he ga mu na eyicha ndị nche. Were he kwula ajụcha na anya akọfa agụ. Emola nwa n'ụlọ. Mba. Nne gị na nna gị ha dị ndụ. Ee. Ọ bụrụ ohi ọ dịghị n'ime. Mba. Iji arịa paịl. Mba. Akwụkwọ oji atọ gị. Mba. Iji akpa aja otele. Ee. Ị ma nri eshi. Ee. Ụmụnne gị ọ dị ole? Adị isii. Ndị ohi agbala mpaghara akantị mbụ. Mba. Nkịta ọ taala gị mbụ. Mba. Mmadụ ole tarala gị? Ofu. Kebe isi na anọnyere anyị. Lagos. Gịnị ka ị na-arụ? Awụ m ketra. M na-eshi nri. Ị ga-asị ewu mama putu. Ga-esi ewu ketra. Ewu mama putu. Oshiri ewu mama. Chere Chineke akpọgọ ọkụ ele ihe ma ewu ketra. Oke, m na-eshi nri. Ewu nwaanyị mama putu. Ga-esi. Okay, mama put. Nwaanyị mama putu na-enwe ha ara. Na-enwe ha ara. Ị ga-enye elu odi mkpu ị na-eti. Oh, Ara, baby, see that? Ese. Nyọ mkpu gị. Ee. Ya mkpu gị. Ee. Masa akwụkwọ dọ na family unu. Ya mkpu gị nwa agbọghọbịa ike nwa agbọghọbịa dịka gị. Masa akwụkwọ dere. Ike nwa agbọghọbịa dịka gị lekwedu mkpu itiri. Ya bụ mkpu iji enweta edi. Genotype ọha. Ee. Blood group ọha. O positive. Kpọọ phone number gị. 090 58 6947.
Then we go dimpunga hono wa ma just mega abandon. Relationship ahụ ebie. Anaburu mo nwem n'ọtọ. Ka na-ete ow, ew, woo, v. APC the cake wako wabo echede. Oh God. I'm get you call block and we receiver. Iji picture wine, bear my live stream, then give where wine, that is how you people scam people. That is it. Away home bishop. Away home. Home. Jimmy. Kwe ona hi ụmụ nwoke na-eme mbugote ụmụ nwoke la kwe ona igbe kamera wo problem enwere ụmụ nwoke ndị akpa amụ ajicha nwaanyị na-achọ ka onye ọcha ha na ha bi n'ụlọ chụpụ ha ọkwụ na ahụ na the way ha ji emege m Ogam Alpha. Oisi. Oishi kewe. Oishi she na mba ọtọ here. Ka m yiri panti. ihe ọbụla ị ga-anwụ a ga-eme gị onye isi nga ọbụla ị ga-aga na mmụọ ị ga-aga onye isi taa ka a ga-esi na-ehe elu gị taa ka ndị nwụrụ anwụ ibe gị ga-esi na-ehe elu gị onye isi elewe ebela ihe ọbụla ị ga-enwụ taa ka a ga-esi na-ehe elu gị efuli gị elu ịbụ na ị ga-emecha dọ ndọrọndọrọ ọchịchị Chineke gbakwa agha ọkụ ebere nga akpụga m onye isi
Bishop. Bishop, good afternoon. The way phone go off my Kimere Konyaka will give you a cabia phone the way I come good up. The way phone go off my Aquado Heba, Bishop. now get him. Aquado Heba. Okay, the heba. Okay, get the way phone off Munyon who shit Tagachinkom. You get the way phone off ma. You get the way phone off my waiting go at Taganishi this afternoon. I'm the way a bit okay. Open that and go back on no. But I'm attaching gum. More keberanga to I'm attaching gum. No, na. but a phone now pass the Gandala. Okay. Network ya the bad no. Biako Borisha no right. Network ya the bad. I want a bad network. You know, na moto biaka Megan Tafi. Anamani hineku. Anamani hineku. Anamani hineku. Bishop. Nwoke madamma. Hey, I told that in taco shares ago. You get him a more comma. Get him a more tea. Tira dot pampas, Branga Bogamo comma. Tira dot pampas, Pabi who got dot pampas, Branga Bogamo comma. Abanne kparem n'ugbo, abanne kparem no. Nwoke ọma. It's a good. I'm more I greet you, sir. I told that nonsense. You better interview. You better interview. The way phone I gave you not a lasso. Lasso shift to Chahazo. Otele Rossana. No, tunga well to Akagitile Kapagoko. They have a refer. Well, in what joggers, I'm get with you. You are come one day, baby. I'll tear him na screen here. Tell with you, I come one day, baby. I'll tear him na screen here. Well, I have to recoup my account. Olo. Who can you to let no answer? Is that for that? Adị m afọ 29. A more lomo. Mba.
Kebishi na no yin. Echi m obodo a na-akpọ Lebanon. Iwukwa no yin ebe. Ahụ m onye Imo steeti, Ikeduru. Ebe ni Ikeduru. Ọkwụ. Ebe na Ọkwụ. Ụmụnnọ ha. Ụgbala akwụla mbụ. Nne gị na nna gị ha dị ndụ? Adịghị ndụ. Ụmụnne gị ọ dị ole? Itoli. Ị dị aṅa amụ? Mba. Ị dị akpa aja Otele? Ọfụma ọfụma. Ebere gị ugwu? Ebere m ugwu nunu. Egi ụmụ nwoke ole trala gị? Abụọ. Ọkwa na abụọ ihe ga-etali gị. Mgbe ị kwara ihu nnọọ ka adọt pampas. Nwaanyị abụọ na-aga etala. Ndị mpata gị ka ụmụ okorobịa. Ụmụ okorobịa. Nke buru ibu na nke dị ehe na mangara. Akwụkwọ ọtọọla gị mbụ? Mba o. Ara ọ dị gị n'ime? Mba. Gịnị ka ị na-arụ? Ana m arụrụ mmadụ ọrụ. Ana m eme domestic staff. Elekewo domestic staff. Ana m agba odibo. Okay. As girl. Okay. Boy akpọ na Lebanon. Odubo akwụla ka ọwụ odubo imeji ụlọ na-asa efere ka ọwụ? Imeji ụlọ na-asa efere. Paịlụ ọ dịga? Nwoke ọ gbala gị aka ntị mbụ? Mba. Iji agwụ ụra? Akịrịkpa. Ego enyi ele ụdị mkpu ị na-eti? Oke. Ọ sụbirile. Njem. Spelụ ihe imega na? Spelụ ya kesị m na gị tighe. Spelụ ya na nke bịa ga tigara m Bishop, let them dey spell. Chineke ga-egba gị ọkụ ugbu a ma ị ga-espelụ ihe imega na. Ndị ọzọ bịa ga-espelụ ga ihe ha sụga. Ihe ịsụga nga na ọwụkwa ọgọ onyonyo oge. Spelụ ya. Let them dey spell ya. Speaking in thoughts and spell ya spell. Let me sim spell ya. Isim gbagote mkpumnet. Mgbamadi gị mkpumnet. Gisim spell ahụ ya. Ama m spell ta nna m. Ewili ama m spell. Kpọọ nọmba gị. Genotype gị. Blood group. O positive. Kpọọ nọmba gị. 08051080154. Adị m serious here. Ọgwụkwa akpọ gị ga-evuru Otele mewe kamera da na achọ m ya. Adị m serious here. Ana m emele ihe ndị ka ahụ. Ana m emele ya. Mgbanụ. Kékeré rẹ̀ ní kíní. Ị ga-ekekegbu onwe gị. Akwa kekere m ị ga-eketa agwụ nshi. Ị ga-eketa agwụ nshi obodo ọbụla ọ sọrọ gị na ị ga-eketa agwụ nshi. Kekere m era goto se bugoto onwe so ko no gara gbo onwe
Minuto, Oga try a chat, no Oga Pobatia, Oga Kota like this, Wake Makachine Kenna. Okay, wet her wound. Hello, good afternoon, sir. Mega camera get you leg. I told me a from any woman here. Ramboge Bianca. Yes. Okay, man, how I'm never have any aqua. Okay, man, how I'm never have any aqua. Ma'am. The way camera and I give you to last. Last off, ma. Turn up. Wapakana na tikano yirike moto yesterday. Tetona no totaki. Ebranga before the akawro no tele kopota. Were na tikana a photo. Yeah, iji hang aquadia hotel academic. Give me a force la hunko. Click about okay, if for share for G. That would have fun over. Hey. I told that touch it on the from that touch. No. Say last who's done, no. They when I can't ever and I got a man go to the gate patata. Oh, yeah, but I can only go talk a million times. Jesus. MC. Good afternoon, sir. If you're in town, Good afternoon. woman, you all have never got any aqua. Yes, sir. The camera you give me not a lasso. Ebe not kwa tight. My love, welcome. Here. Afternoon. Ice. Turn up. MC, ebe not do that. Turn up. That would have fun, okay? You have, sir. Ni me be kiri no iba chidro onwe gi ni be kini kiri ga ihe iba chidro onwe gi. Ana m ele ọgwụ. Ọgwụ oke ka ọgwụ na ọgwụ mmadụ na-aṅa aṅụ. Ọgwụ Igbo, ọgwụ haba. Achọ m ọchị n'ọnụ ihe ire ga ewu ọgwụ Igbo ọkwa ya. Yeah, Adị m happy na ịgbaga mbọ than na ịgbaga ahụ mbọ. thank you. Onye ebe Anya Anambra. ebe na Anambra. Ọka North. Ebe na Ọka North. Ebe n'ebe. Ebe na ebe.
Umogwefi. With that for left. 27. Emola nwa. Mba. Kebishna no yana. Akwa Ibom State. Ijangam. Kene koga ni shi get the ticket loose on here. Can you with a cro nishi to be branca? Branca your home with nishi. I don't get Jangam. Mba. What call lepra? Ebo. Emma Ananyebuchi. Emana line she. Yeah. When on yara no lo nne gi na nna gi. Mba. Ndo obi ba. Mba. Ọbara ohi adịghị n'ime. Mba. Ara ahụ ji agba mmiri. Mba. Where are you? Betty, Damber Betty. Again, you know the peanut. Get some Yes, baby. Do you want to beat it? Guess yes. Oh, okay. Yes, baby. Yeah, what the bag of say I got Igbo. If I'm not going to ask you to get to yes, baby. Get it. I can your issue. Can't get to them, yes, baby. It's a guy shame me. What was that for? Blood group, okay? O positive. What number? Or your phone number. Sunday no here. I gonna go. I'll come on. What phone number? 080-764-74393. There, yes, baby. Onye mgbọrọgwụ Igbo. Who ọ dị mkpu ọ na-etiri nwoke. Onye mgbọrọgwụ Igbo. Yes, baby. Yes, baby. Ya dị ka akpọrọ ya oku. Onyunyu mmadụ. Ya dị ka akpọrọ ya oku. Yes, baby. Phone ahụ n'ebe ahụ. Ọkwa ịbịakwala ebe eke. What is your problem now? What is your people? Eleghị iji bịa nga. Ụmụazị a ama agụgbuola ihe. Tiri ọ na-atụtụ ime ọ na-asa ihe bishọp kpatara. Ama agụgbuola unu. Chineke gbakwa unu ọkụ. N'otu onye na-akụjasacha unu otele. Oh, Bishop, my man. How are you? Bishop kelenu m ọkwa last time ka m mekwere gị transfer 50k si gị were machiri akpa. Ịkwanụ m gị sị m halo. Nwoke ọ mere otu ede. I chetazi dale dị nọ na Germany chere ka m gbanyere gị kamera m. Ọ na ichefuolu ma ọkwa m wakọrọ gị transfer sị m laikiri ihe ị na-eme na gị were machiri akpa nwere biya that weekend. Nkọwala nwara nwara gị nnọọ ị ga-akụgide ekwesị Mba
camera lanya no, mana I'm going to get Nakatama, but I moment on way very handsome husband. I like me here, me more than not to call to massacre and be alive again. Baby, I won't call mine. Or we chat as he died, the me non a Germany that day, second a chum, did I give him my account to come married weekend? Okay, Yes. Hello, say the one. No, a moment to quite goes again. Hello, say the work over. God forbid. Mba, Kubem na dia chokwa mefu. Enwere m ụmụaka na-apụ na di ọwụ a good achievement. Good achievement. Adị m okay by the grace of God. Ọ na nlike ihe na-eme ọ na-eme nnọtụkwa masị ka m bịa lee gị. Olee otu ị dị? Ajụla m ụtọ m dị ụtam nọ n'obi adị m Aga m ajụla gị. Gịnị na-eme gị ọhịa ji ọhịa ị nwere ndị laikere gị ọhịa ji nọrọ ebe a. Ọ bụrụ ihe anyị ga-eme nwa menwuore gị na ịghọtaghị mma imere. Ọhịa anyị ga-eme nwa menwuore gị. Anyị nidiri ịjụ gị ụtọ bikọs ihe ị na-eme na-adị anyị ma anyị bịazie ihe ma ya asịzi gị ele otu ede ọnụ ya na iwe ajụọ mmadụ. Ihe ị na-eme na echi m ọrụ bata arụ m 10 hours today but I still have to say ka m bịa obi adịkwa m mma ka m bịa ebe bishọp nọ bịa lelee ihu ya sere ọchị so olee ihe na-eme gị nwoke ala ọ dịkwa level hapụ m ga-agakwa na DM gị kelekwa ego otu m na-esi eme mgbe ọbụla m bịara laif mara na m jesịrị bụ ikele gị ọwụ na achọga m jisi ike nwoke ọma Mgbede ọma Bishop. Yambage Bianca. Yes, sir. I told that touch pupu by Hipunishi. Pupu with fun now. I told that touch. Emma si lube di chogadi. Gebi aga were with for mon gaga di ekwenka. Ama munu makapuno na de munu giri hunu nei. Only can jogi age gina ya won 23 now. While he roll onye no 45-50. Let us eat and they bang a ball. Oh, yeah. Come on, how I'm going to get party when I've got Chile Cap Bog. 12 photo and again, asshole. You put your uniform, guy, maybe I will have a walk on the contract arm. They are Yiringa. Last off for Mama. Tanwa. What Panaka do Kuchile Kabaga Kutisga?
Turn off my dejo telemaho. Aya ki rembutu ija mention. Ah? No, I'm a contractor. I told my susu beke no no. Hey, I told my susu beke no no. Let me tell you, Emana here, y'all need to serious actually. You better interview. Get kushi wig ahi. Wig make get you chonya loro wa. Your ancestor. Get you chonya rola wish. That's I just put that from Montreal yet. Emana here get wet to akana wig. Makwa will take the way Hebrew wig. Get you chonya not just way. Umro uni came at Tetanora. No, they take you know. And when him and No, then the lady who tea by in Jamaica when I 10 over 10. I am the man. Early them who not get you a week again. Them as city I go out. You tap to Google and go you week. Uno got to mammy, uno who train a week or competition card. It's that for that. I do math for Iria Bona Sato. Eh? Iria Bona Sato. Look at the age. He get out to the week. Him reggae maku. Big mega kai. Each one do he correct hen non go you week. They rif afi yaba yakaka. One year bear. I'm on Imo State. A bear nemo. Isi Alamba no local government. A bear Nishalamba no local government. I'm on Umar 1. A more lamma. Mba. Ilolaji. Mba. Kebishra no iran. Abuja. Ele contract on Gileke will contract Amuko will condom. Lab technician. Negan and had endo. Nna m hapụrụ m ọnwa gara aga nne m dị ndụ. Ew. Nagan happened the last year. N'afọ gara aga, last month. Last month. Elibia. Oh, donna. Interview ka kwa ala ya. Uta nage ka do na montuare. Elibe nnaga. Ke hari nwete di ojo na. Kwanyere nnaga ugu leli chapu nnaga. Omenala Igbo, ifu no to no now, or you talk about any high name na. Why no wala jidara kodri so fan na get no montuare ge badu. Na aga me mege interview na. Emuli channaga. Ili channaga tupo ge de hachite me mege interview na. Ah? Biko barere. Okay, my hana barere. Lela. Oh, ya dragana. Boso wole bera. Wam sili chalam na mege ta me mege. Oh. Chai. Chalo. Thank you, sir.